Viewers all over the world, my names are Ogbuefi Ezeana, ugochitubelu and Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afọ family emi n'ụkwazụ ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ Akaliogheri. Akaliogheri. Gịnị bụ Akaliogheri? Akaliogheri bụ a negative spirit. Nke mụ enwere Akaliogheri mmụọ, nwa Akaliogheri mmadụ ka ịghọta ihe Akaliogheri. Akaliogheri bụ mmụọ idle spirit. Mmụọ enwere ihe ha mepụtara. Ọrụ ha bụ nghasa. All have laziness. They encourage laziness. They encourage lack of vision. They encourage cluelessness. They encourage backwardness. They encourage stagnation. Standstill, not making an impact. That is what Akaliogheri spirit represents. Pastor. As a boy, Akaliogheri mmadụ asị ebe apụ. Akaliogheri bụ spirit of negativity, destruction and backwardness. Ya bụ ihe achọghị ịneba anya tata bụ ihe bụ Akaliogheri. Ihe ị ga-eme ka iwe avoid ya Akaliogheri spirit ihe odu on. N'ihe ị ga-emekwazi ka nwa bụ onye Akaliogheri spirit jidegoro. Ihe ị ga-eme ka iwe liberate onwe gị. Mana before you liberate onwe gị, ị ga-adịgoro aware na aka chiki. Maka na ọ bụ na mmadụ amada ebe o si bido, ọ ya ebe o si jedebe. You must come to realization that na you need the help. Mana ọ bụ na ị bịara to realization you need the help, iche na ihe dị normal. Akaliogheri spirit emego ọtụtụ ndị mmadụ ha na n'iyi. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya in details ka ị mara ihe bụ Akaliogheri spirit, mara ka ihe esizere ha. But before we dive into today's lecture, important announcement. I'm going to be a child of the temple, Echefuna. Now our yearly festival, 15th of September 2026. After I know you are child of the temple, give me hope. So a chat am na WhatsApp, can go here to whether me a week here, Mobile might be. Cabo. Also, in the month of July, monthly ritual like and Akaniru. I am my traditional monthly ritual. Here I go 4 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media because it's not why we are here. And I can tell you that I am my here I go 4 years. Yes. So I'm going to show you Sunday so in Yabaja. What time Chikota Yabaja. Nobody pass on Kongwana, their WhatsApp numbers only. Yeah, but I'm only sure you show in a Jabaja. A chat him on WhatsApp. He can make forward your 3 prayer requests I get the altar. Then make a token donation to the account number. A chat is him on WhatsApp. I'm going to go other things we need for you in order to book you. My WhatsApp number is on your screen. 0805 7837672. Now let's proceed. Akaliogheri spirit, most times you hear Akaliogheri where John Jobo. Na Akaliogheri spirit na-eme mmadụ, Akaliogheri spirit na-eme mmadụ ọ bụrụ eze onye agwanam. Akaliogheri spirit 90% of ndị Akaliogheri spirit ji amarọdụ n'oji ha. That is the worst part. Akaliogheri spirit bụ spirit a ga-eme gị ka ị na-eme kasị even without knowing. Maka na ọ bụrụ na mmadụ mara nwee nsogbu ma na ya nwere nsogbu, ọ dị ize egwu ya. Mana ọ bụrụ na mmadụ nwee nsogbu think ya na ọ dị normal, ma na-ezọpụta onye a siri ezigbo ike. Akaliogheri spirit bụ that spirit ga-fight your destiny and keep your destiny to stand still. Akaliogheri spirit bụ spirit a ga-anapụ gị ihe ijide ebube. Make it every time you remain Obi is a boy, that is a girl. Akaliogheri spirit ga-eme gị ị na-feel so entitlement. Akaliogheri spirit ga-eme gị ị na-eche
They can allow bread. Who does that? Akaliogheri spirit represents laziness. Take a second. Manobu need defeat to the spirit of Akaliogheri. You must defeat spirit of Akaliogheri. Kiwi move from point A to point B. Because Akaliogheri bo kegare bauru. Akaliogheri spirit to make destroy your good relationship, even equally with your destiny helper. And dog even your destiny helper will be seeing you as somebody actually bauru. Therefore, only Akaliogheri. So you have one again, Maggie. We may be your image. You want to Maggie, them mother and forget as unserious human being. Avoid it. But Nanda Akaliogheri spirit, Jama could know Jiha. Macon, you quay bossy up by Marca, Senioriaca. Jabo, Obruno Rosie here in Agota. And then both for the damn way he push you. Akaliogheri spirit is a force that will always push you into condemnation. Into a state, can make you remain stagnant or even put you into more troubles. Gawe machina sikiri hene memeha. Obo de conquer spirit of Akaliogheri. Iga Eze-Ana onwa. Kamal mamaro otutu atu. Otutu ndị mmadụ ihe ga-abụ na eme na ndụ gị ma na need help. Ma ọ bụ na ijego n'afọ agwa gị na ga-ekere gị ndị Akaliogheri. Akaliogheri bụ ndị mmesa otu etu a. Ọ bụrụ na example na nne na nna gị na-achọ ịkpọpụ boy ma ọ na-achọ ịkpọje ka ije ebe ya bụ uru, enwere ihe kwesịrị imere gị. Ma ọ bụrụ na ha gbaa afa chọpụta na Akaliogheri na-enye gị nsogbu, ọ bụrụ na ị rụrụ onye ahụ ọrụ Akaliogheri kerie ndị Akaliogheri, onye ahụ ga-ejecha gbara aka nata. Ọ bụrụ na idurie boy ebe ọ ga-eji gba boy, ma ọ bụ na idurie ebe ọ ga-eje lụọ ọrụ, o ruo ebe ahụ ọ ga-awụ ọfọ. Enwere ọtụtụ ihe eme respect na ị ga-eme ebe ị jere ịlụ ọrụ. A na-akpọ ya ethics na ndị soro Igbo. Ethics of job. Enwere ebe ọbụla ị bịara ịlụ ọrụ nwere ethics. Enwere etu esi eme. Enwere the do's nwere the don'ts. Ihe njikwube okwu a maka ọtụtụ ndị mmadụ da na mbọs ma onye abịa mbọs ma ọ na-atụ arị mana ọ bara nkwa ahụ siri ngwere bịara ọrụ. He who first anti-invented firewood invited blizzard to his house. Because had he did not fetch anti-invented firewood, blizzard will not visit your house. And the Akaliogheri spirit will ensure that your glory get remain stagnant. He signing a demand Akaliogheri jibo. Mbe, able nwa boy, jay boy. Ma ọ bụ na ijere ịlụ ọrụ ịbụ nwoke wee jee ebe anwa, mana ihe ruru ebe a bụ iruo gị bụ nwoke jere ịgba boy ma ọ bụ jere ịlụ ọrụ iruo ebe anwa, ndị na-ala anya bụ madam nwunye ọga gị ma ọ bụ onye na-ala anya bụ nwanne ọga gị ma ọ bụ nwa ọga gị. I can tell you your end ga-adị miserable because owu na omero n'izu omere n'ọnwa. One day monkey go market no go return. One day I got chopota a week go yiki na ba I got chuge. Onwere onye ọbụla isi dị mma ga-tolerate that. Onwere onye nwere office ma o nwere ihe ọbụla company ga-tolerate ọ bụrụ na ịbata na beer under his roof, under his custody. Ị na-atageti nwunye, na-atageti nwunye ya ma ọ na-atageti nwanne ya nwaanyị. Mana ị bịara ịgba boy ọ na ị bịara ịlụ ọrụ, a ga-achụ gị. And that's what go to go your image. You know, Ben, I can hear Wafa exactly what I'm talking about. What I'm talking all. You cannot even say the truth. Makanobo need that Ruben Nagis and he had what I'm about a boy when he not okay, Tamada, Monata, Madam, Monata, one Noga, Monata, Woga, Agabuaso. By then, one only Agassinated responsible near Akaliogheri mother. About the big abu, a happy head and back for Behoso. Those things in our Chonduano you can even get it elsewhere. Now, brought within the circle of company and our own mobile when you get a wild boy. No, Bruno, we had a Make what you went as a Koyo, Obu, Orudu, Ogana. Get a new Kumake. Almost on certain problem in the jacket, you and More able what I want.
enye gị ọrụ ebe ị kwesịrị ịrụ ọrụ iru ebe anwa iwu ụmụọga and ndị niile na-ya bụrụ na ha nwoge gịnị na ha adịghị erugo anything once ọ gaghị find out ọ ga-achụ because ị ga-abụ bad influence to ụmụ ya company ahụ ị na-eje nwere ike achụọ gị because na ị ga-abụ bad influence to the young coming ones. Ihe niile nwere oge you wait for your time. Ọ bụrụ na ewere ihe a na-agba na ntị gbanya n'anya anya kpọọ so ọ bụrụ na mgbe ụfọdụ asị ya na ihe nwa na-enu ya enu na-akụ ya akwa Akaliogheri spirit niile na-ayị alụrụ ọrụ Akaliogheri ke ha ka akwụsị ịgasara gị ihe. O nwere ike mgbe a na-agasasịrị gị ihe isikwa ebe a pụọ bakwa ebe ọzọ imekwa the same mistake. Ọ gasagidoro gị ihe ị na onwe gị n'iyi mgbe ahụ ị chọba onye ya asị na ọnya nwa ji ya destiny, onye ya asị na ọnya nwa na-eme gị, nwa onye na-eme gị mana ọ gụwa mere onwe gị because you dey use common sense. So ọ bụrụ na n'ihi na-afụta onwe gị n'ihe ọkwụkwa dị etu a, chat me on WhatsApp, I will help you. Maka ya niile ka atọ onye abụ na anya agbụ ọ na-atụrụ anya agbụ mmesa ka ị ga na-emesa. Your lifestyle will begin to irritate people. My WhatsApp number remains 08057837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị isi ụzọ ga-esi n'uwe ya n'ihi na ọ mazụrụ ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.